Igbo mulenze moze kinekwa muno ya bi na nene masị m ihe ọma ya emelu nwoke melu nwaanyị n'ụbọchị nke taata biko na mkunu si afọ iru manụ iru m dị brighter than yes so the bright kinekwa muno. So na ihe na-eso okwu bụ na ndị Imo steeti na-eme insist na Okwuluora ya emela apology like Okwuluora ka ezugo na-ekwu na this video. I don't know why. I've said it countless times. Why can't they go out and verify from ndị ahụ Okwuluora ji raise ego ka ebulu Okwuluora ka ọ na-ebuluru ya, ka ebulu uncle ya raise ego na account ya ka emecha release ya ka ọ na-ebuluru ya? Why are they trying to complicate issues? So he had interested in Okwuluora. So you watch the group of these people na medicine Okwuluora are the same group of people who fight Okwuluora mgbe okwu COS or Hawa. Because now you can't tell me that na Nanda hapo security challenges kwesi dị na be ha that they should go and tackle. Habia na face onye na megin, onye na nwere imogo, onye na nwere ihe ọgbasala. Somebody came in your village, raise elu na ego so that ka nwanne gị nwoke ka arụ dị ya. No thank you. No hello, how are you? Unulie thank you lie very much. So si hu maybe blame ya bona. Obona akpolo gị nya evidence mela encouragement mana indigene unu bụ nọ nso nkwa onye Imo State na confirm unu na something is wrong in that village, in that location Okwuluora mere ha. Ezugo confirm kwa that na nwanne nwaanyị na Nigeria phone and some passengers na moto na that road ahụ again. Ebuku bi na agwụ si na ebe ahụ a na-alụza young listen need this band to go about 3 locations of ndị mmabu na ndị oji egbe eje. What other proof do you people need? What other proof do you need in order to justify a whole nacho ime all these things again? You people are not doing Okwuluora na-eme ona na-achọ ka unu kwatu Okwuluora. What is our problem? Most of na akọta na-ajụ kedu ụdị ekwensu nọ na most of the heart of ndị Igbo, some of us. Ihe unu ama mmenwu ka onye ọzọ na-eme. You people are not encouraging me every time una na-achị hụ na ya sị na that young man alone. Nobody is there to wish Okwuluora quick recovery. Rado kwa that young man Okwuluora rado okwiya. I keep saying this thing. Okwuluora rado okwiya. Kedeba isi nwete replacement of Okwuluora in case na njinjiji one day. Okwuluora is always on drugs. He's always on drip. He's always on car. On abogu. Ana treat yanka. A treat honke. Treat yozo. That young man na he can't wear shoe. I made that video with plaster na cause about the injection be abonya. Nobody is talking about guy is Okwuluora ka arodi yamma, but he will be busy saving other people. Na contribute for one onya asin na arodi kwa ge. Thank you ni hi bia be melo nwanna ya nwoke. Kwa na the village na amaro na arodi do that young man down on South Africa. Can they come together and contribute money for him? Ka hodia. Unacho apology Okwuluora. Unacho apology in Imo State. Unacho apology. Unacho apology. Anyway, come meet you on the end of this video before I send a mail to the end of this video. Okay, because only water this video. Kaba share this video kam only Imo water this video. Yana nde ụmụaka n'ime nọ na South Africa. Onu na-eche ka Okwuluora wụtara unu proof onye nwe Imo wee bịa na Facebook bịa sị na Okwuluora ya apologize to ndị Imo State niile and ndị ụmụaka. Now you people have proven that unu enwere any shame. Go unu prove go unu enwere any shame. Go and since they say you cannot shame the shameless, but unu ifele unu nọrọbụ unu na anụnụ. Go. It's so sad that na mmadụ bụ nsị n'akwa a na-agwa enu bụ nsị n'akwa ọ na-abala onye na-agwa enu bụ nsị n'akwa mba bụ onye na-agwa enu bụ nsị n'akwa nya bịa apologize afọ igwa enu bụ nsị n'akwa tetọkọrọ nsị ahụ unu bụ n'akwa nya siwo unu n'ahụ. Ịghọtago ụla ya emecha jụ onye nwere anwụ afọ mana ofufe m na-agwa unu wụ aka na-echekwa ka unu gwa m na that guy Okwuluora Ndigbo ji emeru fundraising olu next morning nye ebie buru uncle the guy which is Shinasharem. Ana m echekwa ka unu gwa m na unu nwawo ndị ụmụaka eburu na that guy buje na Zenith Kidney Center Abuja but unu emeru ihe
unu just na-chase cloud. And this is the second person n'ụmụaka Okwuluora Ndigbo na-emeru fundraising. The other person onye nke o gosiri ụbọchị ya na onye ahụ ejechana dị mma. That is being wicked to somebody who has shown two people from your place love. Audio money wife unu ji enyegharị mkpọtụ. Unu na-ewepụta blank check unu ya enye Okwuluora. Unu ya enye Okwuluora na unu onye unu print out. I like him ntu osi wee gba unu nkịta. Ịghọtago, because the best answer to ofeke amaghị ife ewu silent, and onye unu ya in abundance. Wuru nie, you people should deal with it. Mana ofife nna agwa unu wụna onye bụ nsị n'akwa wee jụ na ya agwa enu bụ nsị n'akwa. Buru nsị n'akwa kpagharịba ka nsị ahụ ibu n'akwa na-esighị. Agwara m unu si unu si na ụmụaka bụ unu bụ secured. Onye inwe Imo, drive your car. Ana m afụ moto ị na-anọgasị na eme vidio. Enwere Tundra, enwere Range Rover Evoque, enwere many exotic cars ị na-ada nọ na nke. Drive any one of them and go to be Chinechere Okwuluora Ndigbo ji emelu fundraising. Iru ebe ahụ nọrọ ebe ahụ ti live broadcast, email live update ya on WhatsApp n'ebe Chinechere nọ. You did not do it. You did not go to their house. If imelu uwu ije gbagharị ya n'afịa bụ unu si na bụ unu bụ secured. Ijebe iburu moto, iburu machine. Ka ife ji wee buru machine jebe, why ji wee bu moto jebe? Kedu ife na-atụ ụjọ? What are you scared of? Unu si na bụ unu malụ mma, na bụ unu heaven and earth. Nya wụrụ unu heaven and earth. After all, ife mmadụ kpọrọ nkụta ka ọ ya aza. Hapụ na Okwuluora Ndigbo aka. You people should leave Okwuluora Ndigbo alone. Leave that young man alone. Unu wepụta blank check, but unu nwoke na nwanwu, nwatakịrị na nwanwu. Onwere any single thing unu melu in order to help that guy. Even as we speak today, nobody knows the condition of that boy. Nobody knows whether na uncle ya bịa buru na erizge unu hapụkwa security challenge n'ụnụ n'aka. Ka unu sịrị na abịa hụ buru Okwuluora na enwe onye buju Okwuluora Ndigbo. Now Okwuluora Ndigbo na-agwa unu na as of that morning o made that live broadcast na abịa buru uncle Chinechere o melu fundraising. Onwere anything unu melu ka unu wee confirm wo na ebuje the man ka na ebuje the man. Whether na ebuje the man ọ na-achọghị ịma, whether na ebuhe ọ na-achọghị ịma. Ife unu ma wụ ka unu prove oru ụwa niile na ụmụaka bụ unu do safe. Okay, onye inwe Imo, drive zie jewebe the guy ị na-agba ọsọ. Ọ pụtasị Okwuluora Ndigbo bịa apologize ya. Chọrọ na apology ka ewe GP tank wee bujere unu ya. Kịta ka m fụ na ụfọdụ ndị Igbo, some of you so na conspirators and collaborators in this nta na-atọ. Some of you we go nta ka unu na-eri. Some of you ebe unu si enweta funding unu wụ na nta ha na-atọ na South East. Mana onye ọwụna n'ime unu ake dọ na nta ha na-atọ na South East. Malụnụ na nya, malụnụ na mmiri do n'eju dọrọ nwa nkịta. Malụnụ na mmiri do n'eju dọrọ nwa nkịta. Ịghọtago na onwe nwanne unu nwoke aka ji eji. Unu ka na-ekwu okwu onye nke erizgo erizi, mana ọ ka na-agwa unu na o nwere onye nke ejebulu ebulu. Unu ahadị ekwu okwu onye nke ejebulu ebulu. Okwuluora na-agwa unu na-eji eji. Unu na-ekwu okwu Okwuluora approve unu n'ọnụ ụmụaka ka ebuje. Imagine Okwuluora approve unu. Ọnwụ na ọ reply ya respond otu unu. Ịmalụ nnọọ. But I like him ntu osi wee wolu nkịtị wee gbawu unu. Kama na one day na ife kante ya abakwute nte n'ọnụ. Ịghọtago? One day ife kante ya abakwute nte n'ọnụ. Unu ewe wolu. Agwakwara m ndị ụmụaka nọ South Africa. Natanụ mass return. Some of you anatabuhu village for over how long? Onye inwe Imo jebe ụmụaka be ha buru machine. Kerebe park moto on inwe moto. Why did you not drive into ụmụaka with your vehicle? Iburu machine na akwụgharị n'ime afịa. Hapụ, don't worry, ofu ụbọchị ụnụ ya afụ nke ka unu ike. Hapụ na Okwuluora Ndigbo. Onye osimiri fụrụ ọkpa ka ọ na-eri. Ụnụ fụkwa ọkpa na ụmụaka echi niile. Ụnụ ama anọ nya abịachi ụlọ okwu. For now, hapụ na Okwuluora Ndigbo aka. Okwuluora Ndigbo apologizes to nobody. Onye otu mkpụrụ onye ọ ya apologize. Unu ya emecha apologize ya to him. Unu ya emecha apologize ya to him. Ọkụ ụkpana na-ele ọkụ n'aha mmanụ. Ọ sị na ahụ amaka. Biri n'ụbụ ụnụ na bụ ụnụ amaka.
nwere na aṅụrị na bụ na amaka bụrụ bụ na ụmụaka amaka one day ọnụ ahụ bụrụ ogiri asọ ya emecha lacharụkwa sọsọ ife ahụ ife mmelu humiliate na Okwuluora because na ọ bịara ime ife unu enweghị ike ime niile onwe unu pụ n'uko niile unu na-ego ndị ụmụaka in South Africa kọbọ and sisi unu enwere nwa unu nwoke na-anwụ anwụ Okwuluora bịa mee fundraising bụ unu even up till now ọ na-achọbụghị organize onwe unu mara ife unu ya emere nwanne unu nwoke ebe unu ya ede blank check wepụta ahụ na Okwuluora nye unu slip gosi nọ ndị otu unu nọ ndị gang unu na ha na-atọ ntọ jetọrọ ya ka unu wee dụchọọ a particular camp jetọrọ ya ọnya ka unu ji achọ ka unu wee dụchọọ na ọkampụ nke unu ka ọkampụ nke Emeka ka ọkampụ nke Okonkwo ka ọkampụ nke John ọkwara nyawo ife unu na-eme ife a because unu eprove go na aka unu niile edo n'ife a na-eme if not why are you people not talking about onye nke okwu eji why unu ji okwu nyanwa ejidegoro ejide hapụ ego ahụ amaji Okwuluora na-esere unu okwu ike ego ahụ na-esere unu okwu ọ pụrụ na ndị natara ego na-atụrụ ụnụ oge ego na-anatara ụnụ nwa na-achọ ka ụnụ confirm mọfọ ma Okwuluora ego na-anatara ya n'eziokwu ọ karịghị etu a if not why can't you people focus on nwanne ụnụ nwoke ahụ adụrọ Okwuluora chọ wee bịa ebe a na-agwụ na ọnkụl ya atụrụ ego na akaụntụ ya na-ejeburu ya unu mechie ọnụ na-achọghị ikwu maka ya unu na-ekwu okwu Okwuluora nye unu evidence gosi na-ebuje na ụmụaka mana ọ na-agwa ụnụ currently onye ụmụaka bụ na-ebuje ejeburu be ha kedu ife unu meru to confirm whether na-ebuje onye ahụ ọ na-ahapụ gị okelu whereabout ya ọ na-achọrọ ịma nọ na Okwuluora a popular somebody why o eji wee mee video edo so much interested may cover image of your town karịa nwanne nwoke aka ka ji eji Chineke mere unu ebele asị m nọ kpara na-ele ọkụ n'aha mmanụ ọ sịrị ahụ amake ụfọdụ ndị Igbo in this generation amamife anyị akpọ na-akpọ ịghọtago onye nwe ime isi na ife mere Okwuluora dị mma ọ ya emego times 100 unu ahụ ụnụ ha wee nọ South Africa ụnụ si na ife mere Okwuluora dị mma ọ ya eme ụnụ times 1 million ka ọ ya wee mechaa ụnụ pụta will be waiting for evidence na social media Okwuluora nwanne m agwago nguzoro onwe gị ike don't even bother yourself replying them they are inconsequential ịghọtago ha dị relevant o nwere ife nwere na ịda reply group of kidnappers ka efe na reply ha ndị ma nọ ndị ntọ ka ha wụcha ka efe na reply ha mere business ha one day the hunter will become the hunted. Share this video.